Afambo Onyedika Ichedom. Mana mgbe anyị bịa Lagos ịkpọ Onyedika ha chọrọ ụfọdụ arụ ha na-akpọzi Mike Onyedika Ichedom. Abụ m onye Anambra State. Abịa na Anambra State abụ m onye Ọkụzụ Ibilibi Ọgada Kingdom. Esi m Anambra State bịa Lagos ịbịa gba mbọ. Ihe eji malụ ndị Igbo bụ ịgba mbọ. So no mbọ ahụ ka anyị nọ n'ime ya na-agba. Ịmago na ịgba mbọ na o nwere ndị ọ na-adị n'ọbara. Mana n'ime ya ihe ọbụla ị chọrọ ime ị ya amụ. O nwere ọmụmụ ị ya eje mụ ọnọte aka. Mana o nwere nke ị ya amụ because na onwego ihe ndị ọzọ ị magasị. Ọ dịrị gị mfe na ibido nke gị na ọ ya adịrị gị mfe ịnọ n'ime ya. So na amụtụ m obele wee bido nke m. N'ime ya kwa na anyị ka na-amụ because na adị amasị ihe niile. Na ụbọchị na-apụta, ife ọfụ a na-apụta, ị na-amụkwa na anyị na-edozi na-emekọtakwa ihe ya adị ụmụ nwaanyị na ụmụ nwoke mma. Na anyị na-akwa n'ebe a. Mana anyị na-ebubatakwa nke ndị ọcha kwago akwa. Na anyị na-eje obodo dị iche iche na-ebubata. Onye bi ogolo otu ume dị, nwere ndị dị obele ego, nwere ndị nnekwu ego. N'otu ume onye si wee dị ka o esi wee ego. Onye chọkwa anụ ka na ihe ọ chọọ iyi n'ọsọ ọsọ ya eyi na ya hazieri ya. Ugbu ya ihe ọ pụtara merie ya sọsọ ya ọ bụ sọsọ ya na-eyi. Ọ ihe anyị na-eme ebe a.